happen to us in Jesus' name. No evil work of the enemy can succeed in Jesus' name. Father, we must be alive and see the end of this day in Jesus' name. Father, guide and protect our teachers that came here. Let them go home successfully in Jesus' name. Amen. Amen. Exalted in Jesus' name. Amen. Father, oh Lord, as we pray, oh Lord, we ask for success in Jesus' name. Father, oh Lord, anything that we don't know, Father, starting from this moment, Father, put it in our brain in Jesus' name. Amen. Father, oh Lord, I also pray for this. I also pray that your success will visit us in Jesus' name. Amen. Father, we need your success. We cannot do anything. Therefore, we call for your presence this morning in Jesus' name. Amen. Father, come and answer your children in Jesus' name. Amen. Father, we have come to your presence. We need your success. Father, let your success be filled in us in Jesus' name. Amen. In the mighty name of Jesus. Amen. In Jesus' name. Amen. Good afternoon, sir. I'm not now Hagibiko. Okay. Diko keki ihe nwe kigwa maka ihe eme ebe a today. Eme ebe a taa amaka. Eme taa amaka. Ọ bụ ihe obi ahụ. Ụlọkwa ife iji nwale ka amalụ ka ụmụ anyị si eme n'asụsụ Igbo. Ga otu ga-esi bụ ya bụ ihe achịkọbara ka otu ọ dị ka onwe ihe gbagọ ya ka ọ dị ka onwe ka otu ga-esi ka ihe nwere igwa maka ya. Nwere ife gbagọrọ dị na ya, ife niile mere anyị n'anya, nwere ife nzuzo dị na ya. Ka ọ dị gị maka ịchịkọba ya bụ ihe n'asụsụ Igbo, ịkwalite asụsụ Igbo. Ọ mara mma o nyere aka ịkwalite asụsụ Igbo. Asụsụ Igbo bụ ife na-anyụzi dịka ọkụ, mana ọnọdụ anyị o nyere aka, ọ ga-enye aka ime ka asụsụ Igbo bụ ife a ga-ewute n'ala anyị. Ihe anyị mere na kedu uru ọ dị ka ọ ga-aba n'ebe ụmụntakịrị anyị nọ? Ụlọ ọ ga-aba bụ na ọ ga-enyere ụmụntakịrị aka ịfụ na ọ dị mkpa ị na-agụsị akwụkwọ ike, ụkwa na ọ dị mkpa ị na-ewere aka na uche na-aza ajụjụ. Kedu okwu mgbamume ị na-enye ndị chịkọrọ anyị ha taa? Okwu mgbamume m na-enye fa bụ ka ha gaa n'ihu, ka ike hapụ egwu ha, karịsịa ka ha jisi ike n'ime ya na-enweghị ihe mgbago ọbụla dị na ya. Daalụ nne, anyị ekeneka gị. Daalụ. Onwe ihe skuul gị nọkọ batara? Yes. Nwata akwụkwọ m bụ onye nke abụọ. Ndewo nne. Daalụ. Biko ka matụna aha gị. Afa mba mọchi nnọrọka. Ali kwụsị n'ike. Afa mba mọchi nnọrọka. Okay, biko ka ihe nwere ike ịgwa maka ihe eme ebe a taa. Ife niile mere ebe a taa gaa nke ọma. A na-ekene Chineke ndị agbata akwa niile mgbe ọzọ anyị eme Chineke emebe ma agbata ife nke ọma. Ka okwu agbamume na-enye ndị mere ihe taa. Na Chineke ya gbaa ume ha wefukwu ume ha ji wee hazie ụbọchị ọzọ. Daalụ nne, ka afọ na-akwọ isikwana? St. Paul's Model School. Daalụ nne. Nnọọ. Ndewo. Biko ka anyị matụ n'aha gị. Aha m bụ Oriakụ Okechukwu Chinyeaka. Oke, biko ka ihe nwere ike ịgwa anyị maka asọmpi Read and Earn nke emere n'ụbọchị nke taata? N'ezie ọ bụ ihe ịtụnanya ka m fụrụ, ọ bụrụ ihe m na-eche ka m fụrụ, maka na ihe m hụrụ ebe a kịta nyere ụmụaka aka na-egusi akwụkwọ ha ike ka ha wee mata ka esi aza ajụjụ n'ule. Kedu okwu agbamume ị na-enye ndị chịkọbara ya bụ ihe taa? Okwu agbamume na-enye ha bụ ha jisie ike n'ịkwalite agụmakwụkwọ ụmụ akwụkwọ, maka na ihe m hụrụ n'ụbọchị nke taa gosiri na onye gụsie akwụkwọ ya ike na o nwere usoro esi agụ akwụkwọ ka ị wee ghọta ajụjụ na ka ị ga-esi wee saa ajụjụ n'ule ọbụla e nyere gị. So ha jisie ike na ibunye mmụọ ụmụ akwụkwọ elu. Dịka o si meta, ọ dị gị ka ọ nwere ihe gbago ma ihe na-edoghị anya ọfụma n'ihe ịfụrụ ihe mee tata?
ihe niile gara nke ọma ha mere ihe niile a na-ahụ ya anya ọ gara nke ọma n'ihu onye ọbụla n'ebe a. esi na aha gị bụsịdo Oriakụ Okechukwu Chineke. kedu ahụ na akwụkwọ gị? Divine Mercy Foundation School Igbo. Ndewo nne. Ndewo. Daalụ. Ihe ọbụla ị na-eme na ndụ a ọ bụla ị ga-alụ itinye uchu gị na ya dịka ha bụ ụmụ akwụkwọ nele asọmpi a ọ bụrụ na ha gụsịrị akwụkwọ ha ike agaghị agbata ifefe agba. So a m na-ekele Chineke onye mere ka ọ gaa nke ọma. Kedu okwu agbamume ị na-enye ndị chịkọbara ihe a taa? A na-asị ha jisi ike. They should continue their good work and God will continue to bless them. Dịka ihe ifuru mere ebe a taa, ọ dị gị ka ọ nwere ihe gbagọrọ agbagọ maọbụ ihe a na-edoghị anya ọfụma maọbụ kedu ihe ị nwere ike ikwu maka ihe mere taa? O nwere ife mfu gbagọrọ agbagọ, ihe niile dị plain, just transparent. Esi na ahụ na akwụkwọ gị bụ Blessed Excellence CPT School. Aha m ka bụ Maazị John Chukwuemeka Wood. Okay. Daalụ nne. Biko kedu ihe ị nwere ike ịgwa ya maka ihe mere ebe a taa? Nke bụ eziokwu bụ na o tego aka ụdị asọmpi a bido wee dịba. Anyị na-agarịta ọbụ mana nke ụbọchị nke taata pụrụ iche maka na asụsụ anyị ka ewetara anyị wee tie anyị n'ilu iji wee wa na ụmụaka anyị ka ama na ọsọsọ oyibo ka anyị na-asụ ya na French na ndị na-asụkwazi German. Anụkwụzi m na a na-amụ na-ese asụ China na ala Igbo mana ụfọdụ ụmụaka Igbo amara asụ Igbo. Maazị Chidi Amaobi Ikenna ya kwechiriziarị na nke ikpeazụ a ịfụ na ụmụaka anyị sụrụ Igbo site n'ịgụ akwụkwọ Igbo agụchakwazi akwụkwọ Igbo ahụ ele n'ule na ya ndị mere ọfụma bụ ọka ibe yefe obere ife ha eji wee kwalite iji wee gbaa ha ume ịgụ ọzọ. Nke taata pụrụ iche maka na ụmụaka anyị fụ na ọ bụrụ ka esi ekwu ya n'ọnụ ka o si adị. O wee ndị anyị na-ajụrụ ajụ ha si mba na ha ya gbaa na ha ya bụ ndị nke mbụ ndị mana ha afụrọzi ụzọ ha amarodị mgbe a pụtara ihe gbasara ule tata ha amarodị n'ebe ha si wee gbọọ na ebe a na iji wee gosi na ya bụ asụsụ Igbo esika. Ọ ka mma na ụmụ akwụkwọ niile ndị nkụzi na onye ọbụla n'ụlọ akwụkwọ dị iche iche na-achịrị azụ gaa mụba asụsụ Igbo mụba ka esi asụ Igbo mụba ka esi ede Igbo mụba ka esi wee na-agụpụta ya agụpụta maka ife ndị a ka ndị bekee na-akpọ skills ewe na language. Asụsụ ọbụla na-amara one esi asụ na-amara one esi ede na-amara agụ ya agụ o nwere isi o zuru ezu. Ọ dị mkpa na anyị kenere Chukwu na isi ndị na-akwado mmemme a ndị read and learn or read and earn literary competition. Anyị na-ekene Chukwu n'isi fa na-asị ka Chukwu gbaa afọ ume ka anyị si ekwu ya na mbụ wepụta ndị ya aka ka ọnọdụ a eguzobe gatee aka karịa gburugburu anya. Oge na-adịrị anya ka ndị gọọmenti chọpụta n'ụzọ pụrụ iche na ụzọ a bụ ụzọ esi akwalite ụmụaka anyị na ụzọ a bụ ụzọ esi enye aka ka ụmụaka anyị na-achịkwa azụ n'ịgụ akwụkwọ. Onye na-agụ akwụkwọ wee nchekwube na ọgụcha akwụkwọ n'owu ife ya esi ya na ịgụ akwụkwọ na ọ bụ ọsọsọ ịgụ akwụkwọ ka e wee gụọ akwụkwọ na ịgụcha akwụkwọ enyekwuzi gị obere ife anyị ji wee gbaa gụmene. Anyị na-ekene Chukwu na nke taata daalụ. Afọ ụlọ akwụkwọ anyị bụ Anointed International Group of School achapụtala ya atụ Obosi isi afro kwaba ogbu ka anyị na-etu gị. Ndị bekee gbara nọọ the brain behind the scene. Ụfọdụ oge anyị fụga ya na-amụrụ ihe anyị ji amụrụ bụ na ọ dịrị ezi anyị iweta mmadụ dịka gị. You are a blessing to humanity. Anyị na-ekene Chukwu n'ụzọ pụrụ iche nke ụbọchị nke taata pụkwara iche. Ụmụ akwụkwọ anyị agụgụ akwụkwọ ọ bụ ngị wade na-ahazikwa maka ule dị na ya sikwazịa na wee na-ewepụta ife wee na-eyi ụmụaka iji wee gbaa afọ ume gbaa ọtụtụ ụlọ akwụkwọ dị iche iche ume na ụmụakwụkwọ ịgụ akwụkwọ. Kee ka obi dị gị? Na nke mbụ daalụ nne. Obi bụ nsọ aṅụrị na Chineke ma amara na ihe a wee bụrụ ihe a chịkọba wee bụrụ ihe rute na ngwụsị na ụbọchị nke taata. Ana m ekene Chineke n'ebe ọ pụrụ iche na-ekenekwu ya na-asị ya biko nke anyị ga-eme n'ọdịnihu ka ọ nyekwara anyị aka ebe anyị mgbazi ma ife ọbụla anyị kwesịrị inweta ịfụ na ihe anyị na-eme na-aga ọfụma onyere anyị aka na anyị na-ahị ya n'ụbọchị nke taata. Anyị na-ekene Chukwu n'ụzọ pụrụ iche. Enechara ule a wee wekwa obere ihe agbamume nyegasịrị ụmụ akwụkwọ na ụlọ akwụkwọ dị iche iche iji wee si ejisi ike wee na-agụ akwụkwọ.
anyị amarọ ka nke a si wee bịa mana kedu ekpere ị na-ekpe n'isi ndị na-eyi aka ịfụ na ọnọdụ a na-aga ọfụma? Nke mbụ bụ na Read and Earn na Reading Commission enwego Chineke sigo n'ime na-eme ka ụmụntakịrị na-agụ akwụkwọ ọzọ n'ime eme ka ụmụntakịrị na-ama na ịgụ akwụkwọ dị mkpa. Anyị na-ekele ndị nyeburu aka n'oge mbụ, ndị kwadobugo n'oge nke gara aga. Nke mbụ anyị mere eme ma ndị nke kịta dịka mmadụ dịka Idigogidi anyị na-ekene gị maka aka inyere anyị na ịfụ na ihe anyị mee tata ga ọfụma. Kene Chukwu onye ama Idigogidi High Chief, anyị na-ekene gị. Anyị na-ekenekwa mmadụ dịka Chief Udoji Achebe, anyị na-asị gị oke osisi, anyị na-ekene gị na-asị na aka inyere anyị n'ihe a ịfụ na ọ ga otu a. Anyị na-asị na ọ gaghị ana n'iyi, ọ ga-enye gị, ị ga-enweta ihe karịa otu a, mmaji pụrụ mmaji n'afọ Jizọs. Ndị nna anyị, ndị nna nna anyị fa ndị mee ihe dị mma n'oge gboo, ndị na-eme ihe dị mma n'oge kịta ga-agọzi gị. Unu nyere anyị aka tara sị na ihe anyị na-eme na ọka unu kwado ụmụ akwụkwọ ka amara obodo dị mma, maka na ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ, ụmụ akwụkwọ mara ihe a na-ekwu, ụmụ akwụkwọ gụba akwụkwọ, ọ ga-eme ka dị mma na oge na-adịrọ anya nọ ihe anyị na-ekwu n'ụbọchị nke tata. Ọ ya adịrị anyị mma dịka isi wee na-agba mba. Daalụ.